Obula ndị Igbo all over the world jele eme ka ndị Igbo nọ na China. Believe me, anyị agabago. Ụbọchị nya anyị kwara obi adada. Watch ya. Ile anya efu Ozoprili ego the Igbo Ukwu and Starboy. The arrival of His Excellency Ogbuefi Nnatubugo, former chairman Anambra State, Oriefi Okefi and Ogene. Jakwanti. Ile anya lafu vice chairman Okobi Club. Ile anya wote mmadụ dịka ikuku ọma na Anedo. Ilezi anya elafu electric money official and Chadon. Ilanya elafu Ikonso. Ilanya elafu chairman Nduli Akwatu Egwu. Ilanya eba elafu za Pasino. Ilanya elafu Obaino. Genti. Ilanya eba ifu orechon egwu ana agba n'anyanwụ. Ilanya elafu Akujuobi. Elafu EJP. Elafu Izu Michel. Elafu Colombo Star. Ilanya elafu Edbota Madika Dance. Elafu Akwami Anekwe. Ilanya elafu Chuga. Lafwa EJP again. Genti, onye ilele anya ka a na-akpọ Eriwe CEO isi mmiri shipping company. Genti, ife anyị na-eme ebe ife ama were mee. Ile afụ ezigbote mmadụ dịka Onyeka C-Class, Vice Chairman Enugu State. Ile anya ele afụkwa onye ka a na-akpọ Vice President Okobi Social Club. Gaa nụ ntị, ihe niile anyị ji dị ebube n'obodo China tụrụ down. Ịgba mbọ ilafu abadoge ilaf tasa. Ileza ilafu Starboy la uli. Ilanya ilafu Itabeta. And the chairman Abia State, the king. Lekwet bote madika Oriefi Okefi Nnatubugo. Ileza anya ilafu sense we bigi. Genti. Ilafu Oluchukwu. Wena first bote madika Alhaji Musa. Wela fuzi chairman Newi. Ezbote madika Hitman. Onye nke ejiri mara